Ndewo na ụmụnne m, ana m ekene onye na-ekene onye ana abịakwana m ọzọ ka anyị tinye ọnụ n'ibe a na-emetụta anyị n'arụ nke nji maka ya bịa tata nke a na-akpọ stand still or survival mode. Survival mode pụtara, maka ndị aghọtara ya, pụtara ị n'ofu ebe, ịghọtago, ị na-amaneji day in day out, kwa arọ ị nọrọ ofu ebe, ịghọtago. Ama m na onye nwe nọkọtazie o chebe onye merie ma onye emerie. Ọbịa bụrụkwa na anaghị emeghe, mana icheki enye ọfụma. Ụfọdụ abụchara mmadụ na-eme, ụfọdụ ụva ji aka bụ eme onwebe, like ọ bụrụ onye na-en, let's say 50,000, ọ kwetago, o were ya na survive, o were ya na-eri iko rice na-ezurie ma ọ sị ya na ọ sịrị, ịghọtago, ọ na-ama na-eji onwe o nwetawekwe 100,000. ịghọtago diba, instead of ime invest that 50 ebe o jibu 50 wela survive, o mee 50 nke batala ọbụ, ịghọtago diba, o mee nke ọzọ invest na-eyuzu nke ochie nke 50 ahụ ebe akwụbagoro ya 100, o wele 50 o wele eme investment, ọ na-ebu na investment. Ịghọtago, condition ya na with time condition ya agbanwe, mana ụfọdụ ghara emie na ibe mene bụ data obi iko rice, o cheta na obi iko rice a na-azị ezurie nọ iko rice ise ma ọ isii bụ ibe ga-ezurie, ande ego na-agbara ibe ha. Ịghọtago, ọnya ka m ji wee sị na ibe na-eme anyị so anyị n'aka ifugie, maka na ọ bụrụ na okuluo down ji nwayọ nwee ndidi mgbe ọ na-eri iko rice ọ survive, ọnya nwa bụ survival mode ahụ ka ekoghara izi survive zi ma ọ bụ na ọ continue like that, as long as na o nwere extra expenses, o nwegodu one ga-eri ya anya mewe ndị dị mkpa ebe o ji 50 wela survive. Ịghọtago diba, na ọ bụrụ ọnọkọta ọ chọba onye merie, and onye wee ya eme onye nwe onye na-ezi anya ọfụma, onye echekere onwe ọfụma, ọ nọ n'ofu ebe year in year out, kwa arọ ọ nọrọ ofu ebe, ọzọzi ọ complain be chọba onye merie takụlụba mmadụ webe iwe. Ọkwetago, onye ka nji wee sị biko dododo onye nọ na survival mode, onye 50,000 na-ezulu tata, ọ ga-ezukwe n'ihe echi ma ọma na-eji enye ọfụma, onwe ọzọ bata na extra imenye investment, so that ka isi ebe ahụ ị nọ wee pụta, isi na condition ahụ ị nọ wee pụta, at least ọ bụzi ya na n'oluo nke email investment amụtụ ya 10, which is 10 ebunu 500,000. Ịchọzie iko rice ise ị na-eri, ịchọọ iko rice isii ị na-eri, mana ka uche anyị dị ya. Ịghọtago, maka na anyanwụ iwe na-adọchighi anyị azụ, ọ na-adọchighi ụfọdụ azụ rinne. Ọkwa ifugi onye ka anyị sị ka anyị bịa ka anyị tinye ọnụ na ya, biko onye na-eme like that ya kwụsị ya, because onwekwe ka ọ ga-esikwa ike ịga nwuo n'iru. Ịghọtago diba, na ụwa bụ managing. Ọkwetago, ọ bụrụ ibe a na-eso n'ike, isonye n'ike. Ọkwetago, ndị ji ọsọ agbaba na-agba, ịkaba arụ maintain ya that level of that 50,000, mee nke ọzọ invest. Ịghọtago, with time ifụkwa na ọnọdụ ụgha agbanwe. Onye ka nsị ka ntinye ọnụ, ọka bụkwa nwanne unu nwoke Kenechukwu. Onye nwe ozi, onye nwe kọmentị ya jee ka kọmentị ala anyị, biko ịtụso ozi ya na ụmụ onye ozi ọbụla anyị na-ezi ụkwanụ na anyị fili na ụmụ onye ga-ene idie, and ụfọdụ na-ene idie from ihe a na-ekwu na kọmentị. Bikonu ka anyị jisi ike na-enene anya n'ibe anyị na-eme, anyị bịa mmụta ya na nkụzi. Ngwa ka ọ dịnụ, ọ ga-adịla anyị niile mma. Ngwa ka ọ dịnụ.